ga ke ngugu gbakala. Namo. Nake. Lu ni ni sana. Lu yana na gare rahna. Irin dun na. Manu gele na ko. Oni timen na gana tum. Kana lili ga ga ko putozi. Imege mega pom sham yutu. Aka ga bam. Oh. Ngo ba hana fogese. Ngo tan. Mana hem to yiku. Mama ihe ge mego bioma. Ima kwawa. Ima ta no ya. Ha awa mneje. Akam mneje jaki e sta sharp ha. Awa kwam. Just a sharp ha. Where you me ihe. You know that ko sharp ha. Wa, ibo ga no ko na ke. Nna. Maka Chineke kere m na gana. Maka Chineke kere m na ga boss gi mege pamaka. Gi mege pasa ha maka odo maka ku mbie go okwana abali na gida na ikom. Eri na emedi ni shi. Eri na emedi. No ko eri na emedi. Ha conjugal right. Conjugal right go. Kwesi ri ya paka ga isa pa go. Conjugal right na hum. Anga ko shi isa pa. Ichiri ya paka ga break te ga yishi ga nyam pro bigo. Moge baga ni mo ha boy totu nga boy sam ura ko meje nga han to san daga eyirin ga potri eyirin ga mangana ga ko de isapa ene ka wa wi ne je ya kwa ke na bom sam na hima di hi ugba wo na sai na lent ne be yi na ekeshi onya wora posiri gba sunze do mo yes for Christ from now to the end of Lent onwe di pakam I ga no lo ni na talent o onya wu let o make a lot onya let asata na lent na akwụkwọ nsọ give them a let make them a Passover him them bro pass am over kwa Passover ki make ige shi no ge no Passover no komo ile go one time maka pass do two bag e pom basket ni ke pass otu awu bo won ko shiri show te pass otu awu na me onye kere di wonu nangu onye kere di wonu nangu maka so ega church ina amadu usoro church manda ndo shi ma to awa ha na ndo shi nda mama onye wala wonye nwa Chineke udi church ọbụla na aga ikwesịrị ma dọkọtịrị church no mo to shi aga imadu su ụlọ church niile we ebe nzukọ nsọ niile gbakọrọ na cross niile nọ na church ma wo ebe niile eji akwa popular ote keshie ya na Lent ka anyị na-eme esu aga agba Easter ekehe ya imadu ohe m jigure kpụrụ akwa na keshie cross nke m station of the cross anyị gara aka ote ka ndị omibe bụ onye ọbụla na-egbu ikpe ukwu obe niile ote ka anyị si gbugide n'aka ukwu ikpere na-afụ m zazaza ebe niile afụchie n'ime ya adịghị m agba he kpam nye ọbụla ịnọrọ gara aga na ahụ n'abalị mgbe ma asọ ọwa ọkụ mmụọ ịgachi akwe fushile nta fushimo fushendogo akwe fushile ndogo imegegelet okwanne ashterod imegegelet maka Chineke marakwa no imege valve go pupo mupo ngangi ga hu ge Passover valet iga watsa valet otaki ge togologo no watia let go togologo you deny your conjugal right mo sisi megagelet gafukwe deny conjugal right conjugal atabugo okwana konji na enweghị ụmụnne ote ha ga-ejide gị ote ọjị egwu ukwu na-ebe ihe agwa akwụkwọ nsọ kwuru egwu onye deny ibe ya conjugal right gị deny ya na-esi megalet abụla na ihe m na-eme ma Lent ego Easter na nwoke m na-eme ihe m na-eme Passover that pass wala m over si pass am through me pass ya beyond the glory or you pass ya unto glory lekwe no hu ala ebu kwa for mote ye na room go say room ya wonno kwuru na drum ga ta ka shi drum gi chetam fertilizer nwere m ha shira akwa owo do say nye chanya chetam fertilizer nwere m ha shira akwa na abali ya go were me jikoso si be Lent maka drum na fa asa wa pa na ere pick up asa iru shiki bushie isi megegelet gafugwe okwago
millet anya nga m ga-aga ịlụ nwaanyị agaghị m n'ime Christ family ka kalụ nwaanyị m ga na family ekwensu ka ka mabụ ekwensu bịa ga-ahụtara ya na bed ya bịa ga na gbapụ crossroad kwesịrị a ga-eji pikọp ụlọ sọ pikọp ambulans ga-ebe akwa ga-ebupụ gị mọchari a ga-eji ambulans ụpụta echi bịa ga ahụchịrị gị akwa drọgụ meji drọgụ mkpụrụ obi bụrụ ka oje ka ga-adịga gị na mọchari enye gị fertilizer eyiri ngị manio eyiri ngị shie ga na-eji eme fertilizer aka gị kpata gị mega emega bịa nso gị mega emega bịa nso amakpọgbudu gị n'obe toshiri kpọgbu Kraịst gị kpọm ihe ọgwụ nwa ha bụ obe fala le chanya na church okay pop kan sim na mo go kwesiri bo be obe Christ m go ga soldiers of the cross ta station of the cross m go ato mo de ukwu obe ni dem na mma buru obe ka hini ki ye o konjo papa ma ko akwa na ga fe 3 days akwa m ga fe 3 days ye jira ka washa tigre muni ka magi Imo ele kam sugu tigre muni mechele tigoni ma ga wono na kala mo ndeti tibia ga do ra la be ele yim sugu tigre muni ga wono o ko do ra gini ni I no na lent ana na gini I no na lent kina ma ni lent we na ga church ma ni lent you know the back kiss even announce side burger na lent wo mgbe na enwe sober reflection lent wo mgbe na ebu ọnụ lent ma na sansa anụ lent wo gile anya na church ole baburu ugbu a ekele obe keshie ya maka na di nwere ma nwụọ so Therefor ma pot mo ma tekulu mo ite pot niile na kitchen ekeshile m ha che ekeshikwela ọnụ ta lent ma na ekeshi ọnụ ekeshile m gị na onwe gị ga keshi ọnụ nụkwa thank you ekeshile m keshie pot okay nsogbu anọ ma ndị eluigwe ekeshido mkpụrụ obi keshie gote isi kite kewa mụri right mụ asịdị bụ ụlọ ka m tara ahụ kpata ego gị wuli gị wuri ite keshie ọkwa ihe nkeshi ngwa lent I can make it no lent bawa hute ọkụkọ na gị ya mụrụ gị mama wala gị m hapụ enyo chigbe ka iji ngenye mkpuku ruru oge fufuru ọrụ mkpụrụ mkpụ na n'ime afọ mkpụrụ mkpa ata gburu oge ta aga n'ọsa chiklalụkwa eshe gị